mmecha ya ihe m ga-eme ya ọ ga-ekweta ị hụrụ temple mmecha temple ihe m ga-eme ya ka ị ga-atakwa temple ka ị ga-elokwa temple ka ị ga-egbukwa temple ka ị ga-akụgbukwa temple onye bụ temple nwanne gị otu eriri afọ gị ikekwe onye ṅụfọrọ ara maọbụ onye ṅụfọrọ gị gịnị ara ị ma na ịma ama gbuo nwanne gị bụ onye nzuzu onye nzuzu ngwa gbuo nwanne gị ka i biri naanị gị ọ dị ego gị chefuo na ike nọdụ ala ya ekewa abụọ uwe otu onye ji aka mma n'afọ maka na naanị gị soro pụta ụwa ndị nna bi mee gị ihe ị ga-ekweta ịma warrior gụrụ egwu si na onye nwere mmadụ ka enye nwere ego if you get people you big pass people wey get money you get why maka na mmadụ ka ego mmadụ ka gịnị ego igwe ugwu igbe bụ ike o wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma kelee ọha na eze na anya wụchago no time to check time gbapụ ya ọsọ igbo ndị dị mma igbo ihe ọma zuru ọnụ mgbede ọma nụ ụlọ otu unu mere asị m ya gaziere unu ndewo o wee bụrụ ya ka ọ dị igbo mọrọ nze ma ọzọ ya bụrụ na ị ga-echeta anyị gwara gị ya agwa na o nwere ana ka o sikwa elekere 5 nke mgbede na anyị ga-agbochi ebe a maka ihe omume anyị bụ ụwa dị ego mgbala elekere gị nke ọma ị ga-ahụ nnọọ na o jirila nkeji 10 gata elekere 5 nke mgbede n'ihi ya Uchenna Clever Ọnụọha nwa gara mma ya zuziri nke ọma bọbọ nkịtị na onwe ya Kaisedo na nwada nwoke ọcha Clara anyị atụgodan anyị awụchago ịbịa nnọọ bịa mee ya ka o yi ife imetekwa akụkọ na mgbede a nwune ị ga-eti azị gbakwa tipụkwa tụfịa akwa ebelebe egboro Clara ụmụ mmadụ nwere obi ụmụ mmadụ atala eke nwụrụ anwụ people gay mind amaghịzi m ebe conscience ndị mmadụ gara ịma ụmụ na-ahụ ndị mege ihe ụmụ onye a eji ụmụ eji ndị a ụmụ kịrịkịrị ndị a gị na wonder how ekwesịrị ịnụ anya na ntị na onye nọ afọ ole dị ụta nwere ike nọ na-akpọ ụdị arụ ndị dị ụta ịma akwụkwọ nsọ kwuru ya sị obi dị aghụghọ karịa ihe niile onye pụrụ ịma ya the heart of a man is very wicked amami na aghọta ị hụrụ na mgbede a onweghị ụdịrị akụkọ ị na-agaghị anụ onweghị ụdịrị akụkọ ị na-agaghị anụ onweghị ụdịrị akụkọ ị na-agaghị anụ maka na ụmụ mmadụ ataala ha ike mụrụ amụ emerụọla ha ala ebe ka conscience ndị mmadụ gara emerụọla ha ala so naanị ihe ị ga-emere na mgbede a gụchala ịbịa nnọọ lee redio gị ahụ bukọta ya nso gbalie ya elu ghara anyị nke fọrọ ka ọ dị nwaanyị ọma tupu anyị ga nnọọ gaa ṅụrụ mmiri kacha akpịrị ya nke ọma achọrọ m ịjụ gị ajụjụ no cherekene ama surprise you to the verse ama na iji m chaja you go pay I know mana iwe gị adịla ọkụ ama na iwe na-ewe gị ka m si akpa gị ụgwọ chaja ahụ mana ị ga-aka amụta na inweghị choice onye ji ụgwọ enweghị choice Uche go straight to the point I'm waiting nchịkọta okwu m wee bụrụ ajụjụ a m chọrọ ịjụ gị kedu ọwa anụ ka ị na-ala eke ka ọwa azụ ma azụ ma anụ enweghị nke m hụrụ jụ kedu nke ị kacha hụ n'anya anụ ịlaikiri anụ ewu ka ọwa anụ ọkụkọ anụ ize anụ ka ọwụlọ ọwụ ewu igo ọkụkọ ide nta ị na-eri anụ ngwere ka anụ oke ọkesa anụ wa anụ enwe mgbe anyị ọwa anụ ihe ugbu ahụ ọwa anụ specific na ọkpọ ọnụ nke ọwa ewu na anụ ọkụkọ ịma ma achọrọ m igotere gị ya anụ ewu na anụ ọkụkọ leenụ gị look at you ị chọrọ ịzụtara m anụ ewu ka anụ ịma ma achọrọ m igotere gị ya Uche, I don't tell you which one you want buy. Ime ihe a niile mụ na gị na-eko mgbe ọbụla ma aga nnọọ ga seek wa solution. Somebody advised me say m gotere gị ihe ga-eme gị obi ọma. Ọ mere m ji ajụ gị ajụjụ. Igoteleni ya. Sị ka m maranụ nke m ga-egote ka m hapụ igote ihe m ga-egote gị iri ọkụkọ nsogbu adị anụ ewu no problem. Ọkụkọ Igbo ka ọwa ọkụkọ bekee. Uche ọkụkọ wụ ọkụkọ ka ọ wụla ịzụta. Ọkụkọ awụghị ọkụkọ. Uche ọkụkọ Igbo ịmasị ọ na-efu ifu mana ọ na-atọ ụtọ. Okay. Nke oyibo kwanụ broiler. Ọ na-atọ ụtọ mana ọ na-ebu ibu. Ọ ọkụkọ Igbo ka ị chọrọ ka ọ wụ nke bekee Clara be specific kpaa aha ka m mara nke ọwụ. Nke bekee. Ị chọrọ nke bekee. Broiler ka ọ ndị ka breed apụtara ọhụrụ. Uche look, let me I don't want to do mistake. I don't want to. Achọ m ime mistake. Achọ m ihe ndị ke wo broiler ka nke ane. Ọkụkọ eti ya na anya ndị ahịa na-ejeje etige na show glass. Ewe na bịa kpọọ ya si ke wo ọkụkọ Igbo ke wo ọkụkọ. Ịma ma udele ka a na-eri ihe ahụ. Ịma na enwere ike gbu udele dịkwa ka chicken.
udele belong na chicken family. You can kill udele. Mana ihe jụrụ m ọwa ọkụkọ ka ọwụ ya. Display ye ya na ihe ahụ ikwu. Mana ihe jụrụ m na awa ọkụkọ. Ka mara nke ọwụ. Ọwa ọkụkọ nụnụ. Oke ọkpa ka ọwụ nnekwu. Uche ejikwa look. Awụkwana m dash ga eze nga na. Uche, see, I'm not in the mood. Osule ya. I'm not in the mood. Osule ya. Ịdịghị in the mood mana chicken na-akọ gị na-akpọsta ụdịrị nke ị chọrọ. You are not in the mood. I'm not in the mood. You are not in the mood. Gba m nke ọwụ, I don't want to do mistake. Achọkwa m ihe ọ ga-abụ nzụta ugbu a. Ga-esi na broiler. White ka ndị nke red ahụ. Look at you. White now. White. I'm running out of patience. Look, akwiwe ihe na-eme m. Chineke lema gị. Then oto shajuaria madum. Ọkụkọ white. Broiler white. Ifuru white nwere ihe dị njọ dị na ya. Gị na-eme ibu ka ọwa afọ ime. Ọ dị ego. So we are there. I will think about it. Look at. What do you mean? You are not thinking about it. Kabushi mi ni na agbapu ke gaga gote. Clara who Senate Nigeria. No, wait. Uche Clever is not Senate Nigeria. I will go me here patrame anabata. Anama consider. Anama atula. Should I day my day na give him nature extra more koko. Ogamani din jode na ajurun ga ajuju gi samu ya. So allow me to take my time and think. Do my necessary consultations. Gina akọ ihe na akọ. No ọkụkọ n'elu ọkụkọ. Ọkụkọ dị mfiri ya n'oge ọchịchị Tinubu a. Mmadụ ole ka ị hụrụ na-ata chicken? Ya dịwa. When last ka ị tara chicken? Ya dịwa. Please biko ihe ọbụla m gbara gị ji olu ọma so m na my money. M ga-atụọra gị ihe na-eme. He who pays the piper dictates the tone. Mọnwa na ịhụrụ piper m na-akpọ ya ụgbọ. Mọnwa ga-ekwu egwu ọ ga-akpọra m. Uche, ha take enter your hand. I take enter your hands. Why they do me like this? Now my charger attract you. Charger m kpọtara gị batazie n'aka mmazi ọnya ebe ahụ. Kodi gbamọrọ nzemamozo na mgbede a n'ihe omume anyị bụ ụwa dị ego anyị ga-aga ọtụtụ steeti dịgasị iche iche na mbụ anyị ga-abịa nnọọ fere piam ihe a niile anyị ga-efegharị Clara ọjụọla m ego ole mere involve. Hapụ akwa iwe odogwunu. I know say transport don cost. Gba nkịtị. Anyị ga-aga steeti Lagos, anyị si Lagos pụta piam lee anyị lee steeti Ekiti. Ozugbo anyị na-apụta na steeti Ekiti anyị aga steeti Ondo, anyị si Ondo pụta anyị aga ha steeti Lagos. Anyị si Lagos pụta piam anyị alọghachi Imo. Amami na awata. Uche, anyị ga-arị gakọta na Lagos ọnya kwe ma transport itu. Okay. Anyị ga-arị gakọta ya ọnụ. Now you come in as a woman. You know? Ụmụ nwaanyị na like ihe management. Okay, anyị ga-aga ebe ahụ anyị anọrọ ebe ahụ mee ka ha mara akụkọ abụọ na okay. Ozugbo anyị na-apụta na ya bụ steeti Imo, piam anyị aga steeti Delta. Anyị si Delta pụta gbii anyị aga steeti Ebonyi, steeti Nwefọrọ. Francis Nwefọrọ. Buche ebe anyị ga-anọ nnọọ tụọra gị ya aka mee ka ị mara ya bụ akụkọ ndị ahụ na-ada somehow na ntị maka na ebelebe egburu. Uchenna Clever ebe katakwala m. Ụnụ manụ na abụ m onye anya mmiri anaghị m ara ahụ ebe. I no get strong mind. Obi ndị sarịsarị. Ọgwụla ebe m nọ ka ị na-enwe obi chiri ike. Obi nwaghachi m. Asị mgbegbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbọ ọwụ ụsa ka ọwụ n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkpala agagharị. Dulu na bubo Ufo balade lo mwino nilo De godu wane ngengolo Ala wane ya ngufolo Na sisi na fano nilo Chai Ogo mera marala Aladro mano boro buru nise Onye buru wanye aburo Onye buru wanye aburo agaba Ife di bobo di Ifu osi onulu Me wane abanoso Me bobi wane Makinganine na siano na wane gade Rai me bobi wane Mona swashnebi na mune kwe Eji mo fonogu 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 Eji mo fonogu
dọlụ nwa nkịta jikwa oyoyo kiri yo obi nwanne obi nwanne onye gbukpala ozu ọ ga-eso wee kwa ga-ebịa n'ọlụ ozu ị ga-eso wee lie gbuo ya ọ dị ego ụmụ mmadụ na-enwe obi anyị Igbo mụrụ nze ma mụọ ọzọ ebelebe egbuola ebegbuola m onwe m ọnụmanụ na Uchenna Clever na-abụ m onye anya mmiri na anaghị mara ahụ ebe nwada nwoke ọcha Clara ịchekwa hanki ama na ewo isi obi akpọ local government ọ chịtara manki 3 ọ dị egwu wetakwa bọket njinji ijiri ka ọ dị Igbo mụrụ nze ma mụọ ọzọ na mbụ na steeti Lagos gezie nnọọ ntị ka ị nụrụ ebelebe gburu na ya bụ steeti Lagos na steeti Lagos ka otu nwaanyị ọwụ dị afọ 26 26 years aha ya bụ Mistura onweghị ụdịrị aha na-agaghị eji ọnụ nke m akpọ kemgbe m bidoro kwuwe na redio aha onye nke awụ Mistura abịara bịa nwụchie ya gịnị ka o mere ọ gara aga were aka ya tọrọ onwe ya bịa napụ di ya ego dị nde naira 2.5 2.5 million naira. Your husband do. Your husband. Di logo. Ihe abụrụziela ihe na-etrend ara ụmụ nwaanyị ugbu a. Di logo. Ihe abụrụziela ihe na-etrend ara ụmụ nwaanyị ugbu a. Onye nke nọkọtara ya aga were aka ya tọrọ onwe ya. Demand we ego n'aka di ya. Your own husband. Ọwụ ma di onye ọzọ. Ọ bụghị ma ikekwe ọwụ onye ọzọ gị chọwa ego n'aka di gị. Onye na-eme ihe a enweghị ka o si tụlee na ndịkwa n'ebe m na-eme ihe obi ekoropụ di m. It's possible. Yes, imiri ike chee na ọwụ ihe egwuregwu ka imeri ya otu ahụ. Obi ekoropụ di gị ya nwụọ. Ọ nwoke mmadụ enwezie BP n'ihi gị. Ya bụrụzi ihe na-etrend ara ụmụ nwaanyị. Ya bụ akụkọ wee na-akọ na ya na ndị ya na ha bịara nnọọ tikọta aka tụọ atụmatụ a. Initially ihe ha chọrọ bụ 10 million. 10 million naira ka ha requestịrị n'aka di nwaanyị a. Amami na ghọta nwoke mmadụ asị ha kedụkwa n'ebe m hụrụ 10 million m ji akpọ biko nụ tọhapụọra m nwunye m ngwanụ ka m kwụọ ọnụ 3 million ka m kwụọ ọnụ 2.5 ha sị ya n'opeka echekatala ma nwoke mmadụ ọ ga-agbanwe obi ya. Oke mmadụ eleela anya n'elu lee anya n'ala o jighị 10 million. Were ebe m mara ebe gị. Ndị ntọrọ a bịara ndị abụla plan ihe a asịzie ya ngwanụ weta 3 million naira. Nwoke asịkwa ya mba kedụkwa n'ebe ọ ga-aga iweta ha 500,000 ma ọ ga-eji emezu ya 3 million. Chai nkwa ike nwoke akọọla onwe ya ozu efe adịghị amami na ghọta ha asịzie ya ngwa weta 2 million. Ozugbo ọ na-akụ 2 million naira ahụ ndị uwe ojii enweta the information ọkwa ị na-aghọta chọwazie nwaanyị a achọgharịwazile nwaanyị ndị ọ dịka nwaanyị a na ndị otu ya achọpụtala na agba abaala n'akịrịka na ụlọ enwere n'ọkụ atọhapụzie nwaanyị a alọta. Mgbe ọ lọtaziri ndị uwe ojii ya bịa kpọzie ya sị ngwa bịa kọwara anyị ka gị na ije si wee gaa. Ịma ndị uwe ojii amụrụ ihe amụ agụrụ ya agụ. O nwere ajụjụ ndị uwe ojii nwere ike ịjụ gị ikwu eziokwu. Ajụwaziela ya ya sị ha na turuturu na atọrọla ya atọrọ na ọwa ụmụ nwoke 6 bụ ụgbọala Toyota Venza. Ha bịara nnọọ bịa chebichie ya n'ụzọ tọrọ ya gaa otu ebe ọwa na-amaghị. Ndị uwe ojii asị ebido ha investigation. Proper investigation. That is the word I'm looking for. Mere nduru ji sị ọ dị mma isi abụọ karịa otu. Thank you, my learned colleague. You are trying. I'm trying. Ebidozie ha proper investigation. Mewazie investigation ahụ. Ya bụrụzie turuturu na nwaanyị a aha ya bụ Mistura ji aka ya tọrọ gịnị onwe ya iji napụ di ya ego. Na steeti Lagos nga ka o mere. Akwa ịhụna steeti Lagos azụ ụlọ nga. Uche akwa ịhụna ihe megenu. Ịhụnanị ya.
I'm very good and nice to you. Uche emeela m ihe gaghị panatara anyị dat rubbish ebe m dị. Uche kemgbe ime ike taa ị natara ya dat rubbish n'ụdị ole ejim ego ị ga-ata ebe ahụ ọ bụ ịnọcha gị lọta thank you ndị media anyị enye ndị na-amanya anyị nọkwa live na Facebook ikekwe maye we are live on Facebook gaa na Facebook gaa kiriwe anyị maka na ndị media anyị ewepụtawakwala ihe onyonyo video na-egosikwa nke a somehow n'ihi ị gaa na Facebook gị chọọ Echo FM ISIOKWU FM kliki ịkpa nwe ike kiriwe anyị live maọbụ gị chọọ Echo FM 100.7 anyị nwecha Facebook page abụọ a gị kiriwe anyị zibatara anyị ozi gwa anyị akụkọ nke nụrụ na mgbede aka wụọ gị akpata oyi n'ahụ na steeti Lagos ka ya bụ njinji nọ wee jie ịma dịka anyị nọ nnọọ na-eche na ikekwe na anyị ahụtachala ya bụ mgbadamgba ahụ gbara na steeti Lagos chi ya bịazie were hie jie na steeti Ekiti kedu ihe mere ebe ahụ n'otu ọrụ nchekwa Amotekun na ya bụ steeti Ekiti ha gara nnọọ lee otu nwoke ọwa oke ibiri nwoke dị afọ 28 28 years aha ya bụ Olapade Ifeoluwa aga aka ka egbe penwụrụ ya bụ onye gara nnọọ lee obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 7 7-year-old girl makwasa ya kpaso ya iko n'ike agbakwala m asụ agbakwala m asụ amakwala nwa ị na-ekpu ya face ya this side bụ waya ebe ahụ ebube mbajite gị na mgbede ọ ga-adịara gị hot abela ghọta wee bụrụ ya onye lụrụ obere nwatakịrị dị naanị afọ 7 7-year-old girl daa ya mkpa n'elu kpaso ya iko n'ike chere ka anyị kọrọ na-abịa asị njinji a jiri n'otu ebe ama dịka Ojana Street dị na Ilawe Ekiti ya bụ nwoke a nwụchiri wee na-akọrọ ndị uwe ojii na o ji ihe onyonyo vidio ọ ihe o ji nabata obere nwatakịrị a n'ụlọ ya ọ gwara ya sị ya bịa lee fim nwatakịrị eterete ntem ka ọkụkọ abịara wụsịara ọka teretem tebatazie n'ụlọ nwoke aha ya bụ Olapade Ifeoluwa Alapade ya ọ nọzi ebe ọ na-elezi fim ahụ nwoke amagide ya n'elu dawa ya mkpa ọ dakatala mkpa ahụ nna nwoke a wee na-akọrọ ndị uwe ojii na ọ bụ ube akwa obere mmanya nwaanyị bụ ihe meziri ndị mmadụ ji wee gbata ọsọ enyemaka crowd a na-adọpụtazi Ifeoluwa maka ya bụ ihe bịara bịa tọmụrụ Ifeoluwa achọghịzi ịma onye mụrụ ụzụ akwa ya na-akpọ ịma o nwere ihe irepụwa mmadụ gị nụzie ụda umere mmadụ gị gbafuo mana Ifeoluwa bịara tọrọ ebe ahụ na-adakwa mkpa ndị mmadụ na-ejizi ya ejisi Ifeoluwa isi oke ị ga-egbu obere nwatakịrị nwaanyị nwa 7 years ndị na-enwe conscience mgbe a na-akpala ya aka n'ọnụ ya nsọ ọwa aka ọrụ ekwensu which devil ọwa aka ọrụ ekwensu oh God hey ube akwa nwatakịrị wụ ihe meziri na-ebekwa uche wait nwoke a na-ada nwa nkwa n'elu atapụrụ ya n'ike nwa na-ebe akwa ube akwa nwa emetụ ya n'obi this man is wicked very wicked ya kachi obi na-adakwa mkpa niile ọ na-ada n'elu nwatakịrị nwaanyị ube akwa nwatakịrị na-ada ọ wụzi ndị mmadụ igbe mmadụ crowd abịazie pool wazie ya can you imagine si Ifeoluwa ijikwa ahụ nnanụkwanụ Ifeoluwa ijikwa ahụ isi onye dotu uche na o ji ahụ eche m na o ji ahụ onye adị nọma che m na o ji onye ji ahụ agaghị akpọ no ị na-akpaso mmadụ iko n'ike n'ugodo umere mmadụ ị ga-agbafe ọ bụ nke nnukwu ubere mmadụ gị nọrọkwa n'elu ihe ị na-eme na-azọkwa mkpa a na-adọpụtasị gị adọpụta n'Ekiti nga ka o mere ọ dị egwu anyị gwara gị ya gwa na onweghị ụdịrị akụkọ ị na-agaghị anụ na mgbede a ọ dị ego dịka anyị nọ na-eche na ikekwe na anyị ahụtachala ya bụ ebelebe ahụ gburu na steeti Ekiti mgbalezi ihe mere na steeti Ondo egbukwala ozi ị ga-eso wee kwa ọ dị na steeti Ondo onye kpekwala ekpere n'ụwa asị ọnwụnwa bịara ya
amami na aghọta Hey. ya wụrụ m nwa ọ bụrụ gị ị ga-eme gịnị Enwekwa ihe ị ga-eme. onwe ihe ị ga-eme ị gaghị anyụ nsị You no go do anything. you cannot do anything You do nothing. ọ wụrụ m nwa if you say na me onye si ọ bụrụ ya ọ ga-eme gịnị Oh. mere akwụkwọ nsọ ji wee si anyị na arịọwa nna bi n'eluigwe si ya gbezugara anyị gịnị Ọnwụnwa. Hey. ọnwụnwa bịa ya dịka ụwa ọgwụla Hey. onwe onye na-akarị na gịnị ọnwụnwa ọ bụ onye ọ na-agaziri ya eche na ikekwe ọ wụ righteousness ya no ọ bụghị ya righteousness ọ bụ amara Chineke ama na onye ọ gaziri nwe mba mana kpewe ekpere so ọnwụnwa abịa akwarala gị ọnwụnwa bịa ọ dịka ụwa gwugo ọnwụnwa bịa ọ dịka ụwa gwugo ho adịwa n'anya bụ steeti Ondo ka otu nwata akwụkwọ mahadum Rufus Giwa Polytechnic bụ nwata akwụkwọ aha ya bụ Peter bụ onye nne ya mọda ya nwụrụ n'izu ụka 3 gara aga 3 weeks ago. Just 3 weeks. Ndị otu nzuzo Curtis abịa n'ọtụwa ya egbe gbagbuo ya ọwụkwa na ọ nọ na kọtụ atụwa ya egbe mee gịnị gbagbuo ya just like that. Njinji a jiri n'otu ebe ama dịka Opomuleru dị n'Ọwọ nke steeti Ondo. Akụkọ a mere n'ụbọchị Sọnde gara aga. Ya bụ akụkọ wee na-akọ na ọ bụ dịka ndị otu nzuzo a wụchara n'ụlọ ebe Peter bi. Peter okekwa amaghị na ndị ya na ya bi na ya adịwo ndị otu nzuzo. Nwere ike o. Na ha wụ Curtis. Ndị awụcha, ndị kọt awụcha. Ozugbo ha na-awụcha gbem. Elela ha anya ebe a na-achụ ndị otu ha. Onwe ndị otu ha hụrụ ha atụwazie Peter egbe. Chineke nna. Gbaa Peter. Peter asị ike n'ala. Ya awọ ọnwụ. Chineke nna lewekwanụ m anya. Peter a na-ekwu okwu ya nne ya nwụrụ 3 weeks ago. Ka nakwa ya ozu nne ya kala nwụrụ n'ụka na-eru uju. Peter was still mourning. Agbara Peter gbatuo ya. Chai. Nye gị bụ onye otu nzuzo na-ege anyị ntị na mgbede a kemgbe ị badoro otu nzuzo ahụ kedu dị gị na ige nedere na ya for where ọ bụ ụlọ elu ka ọ bọsị imo ka e zụrụ tinye n'ụzọ na-awụghị mgbe ọbụla a ga-akwafu ọbara akpọọ gị je kwafuo ọbara otu ahụ kwafugara ọbara onye ọzọ ka a ga-esikwa akwafu ọbara nke ya otu a ka ọ dị na-abụghị mgbe ọbụla a ga-ana mmadụ ekwentị akpọọ gị ga-anapụta mmadụ ekwentị hitman na-abụghị dị na-ebugharị ụmụ akwụna na-epigharị elu n'ala lee ya onye midia anyị ewepụtala ihe onyonyo ọmalịcha Peter we fine Clary never reached to crush n'enu nwa ọma just this boy don pass away. Ị gaa na Facebook anyị gị hụ ihe onyonyo nwoke a anyị na-ekwu okwu ya agbagburu na steeti Ondo barely 3 weeks mmanya ka nwụrụ ka na-eru uju agbara Peter brigidem n'enu nwa ọma gbatuo ya ozu ya adọrọ kọtasịkwara kọtasị ibe gị gara mahadum ịgụ akwụkwọ ihe ị gara ebe ahụ bụ imewo ibe otu nzuzo a na-akpụgharị gị na-aṅụ aṅụrụ anya na-acha gị ọbara anya na-acha gị ka ọkụkọ rara mmiri ọkụ ọkụkọ ji ara mmiri ọkụ amami na weta ibe gị gara skuulu gị ịmụ akwụkwọ gị ma na onwe gị ihe ị gara ebe ahụ gị ime hitman otu nzuzo Curtis otu mkpụrụ uru ọma nke ritere n'ihe a gị kacha ekwentị na-eme ọ bụ ebe aṅụrụ gara akpọrọ gị gị ṅụọ ebe mkpụrụ mmiri gara akpọrọ gị gị ṅụọ mkpịrị mmiri agawa izu ohi akpọrọ gị gị gaa agarị n'ọrụ ọjọọ edipụ gị ọ gụchala ihe ịpa asụtara onweghị ihe ọzọ ọ gụchala ihe ịpa asụtara Curtis achawachịcha gị ahụ gbuwachịcha gị ahụ ebe niile nye gị maakị elu nye gị maakị ala isiokwu ụfọdụ n'ime ihu maakị gị na-aga ụjọ ụbụrụ gị na-emevu mvam na-emevu maka na akụwasịchala gị isi o nwere ndị na-ege anyị ntị na mgbede ihe agwa oke ịnọ na ya andị iruola n'ogo nke na ịmaghị ma ọ gawa ihu ịmaghị ma ọ lawa azụ maka na ihe na-eme Curtis ewo kọtụ a na-ekwu okwu ịbanye na mpụta ya na-ara gị n'ahụ it is hard to come out uche especially enwe na ndị ihe itiri ịbanye ime na gịnị ịbanye na gbadokwa anya a na-eji gị n'ahịwa ndụmọdụ niile
nne gị nyere gị mgbe ị na-amalite akwụkwọ ahụ gị ile ndụmọdụ ahụ wụọ ya wepụ ya n'ala out. onye nnukwu onye kwu akpọ gị onye nta akpọ gị you see go there go join them. Gị na-ezuzugharị gị chefuo family si na ya pụta chefuo background family gị. ị na-eso ndị ọ ga-abịa nwere ike buga ha tụọ ha mkpọrọ echi emekwa ha pụta gị soro onye na-enwe onye na-akara gị ifere nwere ike mekpa nne na nna ha pịa tụọ ha obodo oyibo ozugbo were abalị tụọ ha obodo oyibo. You forget your background. Zuzuru na-aga ọhịa ugbu ere mkpụ nọ na village ala rentari Imo zọwa gị. Why are you like this? Ọ dị egwu mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute ya bụrụ ka ya bụ njinji si wee jie na steeti Ondo bụrụkwanụ ka ya bụ nwa amadi aha ya bụ Peter si wee bụrụ onye lara mmụọ ndị otu nzuzo ha gbara ya gbatuo gbirigidim ebe ha na-achụ ndị otu ha. Peter na-amaghị elu na-amaghị ala nwata akwụkwọ na-aga akwụkwọ nne ya nwụrụ 3 weeks ago agbara ya kpawai gbatuo ya jụọ oyi onye na-emekwa ya cheki wee onye o mere amarana amami na nwata ị na-emekwa n'akwa echeki ọkwa imecha ya ikekwe gị pụtachi na ịga n'ụlọ ụka dara Chineke ya agbaghara gị. Yes amami na nwata ọkwa imechi ya izuzuchi ihe ndị a niile na-ezuzu ugbu a west cha blood a niile na west obi gị agwa gị na echi ichegharịa agbaghara gị just like that. Your sins are wiped away. Agbaghara gị ọkwa ya si ewu nwa m ịgbalịrị gị na-ezuzugharị ihe marakwa ihe ị na-eme marakwa ihe ị na-eme. O nwere ihe mmadụ ga-eme na o nwere mmehie a na-anaghị agbaghara uche ana m agwa gị o nwere mmehie a na-anaghị agbaghara ị gaghị egbu mmadụ ibe gị lafri ị nwere ike izuzukata ihe a niile ezuzugharị gbuo mmadụ ibe gị lafri chee na ikekwe echi gị gadaa n'ụlọ ụka wụsị anya mmiri agbaghara gị gị si before ime dị bado amami na ghọta ya bụ ihe gbadokwa anya marakwa level ị na-aga marakwa level ị na-aga marakwa ụzọ ị gaga marakwa ka o si adị. Ọ dị egwu ogbu mmadụ ndụ na-agụ ọ dị egwu ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyekenee anya na njinji jiri na steeti Lagos. n'anya bụ steeti Lagos ka otu ụgbọala ukwu trọkụ ụdọ njigide ụgbọala ya nọ nnọọ dọbie lee nnọọ otu ụgbọala ọwụ kụrụ ya kụpịarie ya ozu mmadụ abụọ ya mmadụ atọ adịzie nke ndị oyibo na-akpọ critically injured. Eburuzie ndị nke ahụ gawa ụlọ ọgwụ eburuzie ha gawa ụlọ ọgwụ. Akụkọ wee na-akọ na ọwa ụgbọala ukwu trọkụ Dangote ọ dọbiri ụdọ njigide ụgbọala ya bụ breki ya bịara dọbie ebe ọ na-efe ọsọ ya akụrụ ndị a gbim kugbu ozugbo ọ na-akụgbu ha draiva agbafuo ime ọwa ihe ha na-eme agbafuo hit and run ozu mmadụ abụọ ya. Ọ dị ego na nke yikpara nke ahụ na steeti Imo ka akụkọ a nọrọ bịara na-ekwu na otu ụgbọelu ọwụ bịara nnọọ feda n'ọdụ ụgbọelu Sam Mbakwe International Airport ma kpọkasịa. Otu ụgbọelu ọwụ bịara nnọọ feda n'ọdụ ụgbọelu Sam Mbakwe International Cargo Airport dị n'Owerri bịa kpọkasịa otu a mmadụ abụọ emerụ ahụ n'ebe o biri ibu n'Owerri nga akụkọ ahụ onye na-akọ na ya bụ ụgbọelu a na-ekwu okwu ya o si Kaduna aga Port Harcourt. Ikekwe onye pilot ahụ onye na-anya ụgbọelu ahụ abịala chọpụta na ụgbọelu ahụ efewala aka iberibe ya achọzie ka ọ landizie na ya bụ Sam Mbakwe International Cargo Airport. Ozugbo ụkwụ na-akpa ya n'ala pịa ya vọrọ mmadụ asụ ugbu a nọ na-azọ ha ndụ n'ụlọ ọgwụ. Mmadụ anọ ka o metụtara mana mmadụ abụọ nke ha ka njọ. Chineke lenu ya na Facebook na steeti Imo ka ọ nọ mee ọ dị lee anyị lee steeti Delta na ya bụ steeti Delta ka ndị uwe ojii steeti ahụ nọ wee gaa aka ka egbe penwụrụ otu nwaanyị ọwọ emoda bụ onye gara nnọọ lee nwa ya mụma mee ka tọrọla nwa ya dị ọnwa abụọ 2 months. Ọmụma pretend ya fake ye the abduction
dị ntọrọ ọfụ nwa ya dị ọnwa abụọ 2 months old baby. Imagine that. Amaghị na ọ galagarị nwa ya ahụ resi ya otu onye pasịtọ ọwụ n'ọnụ ego 1.5 million. Ịnụkwa. Ya ekuru nwa ya garị 1.5 million resi ya onye pastọ pọtazie na-ekwu na atọrọla nwa ya. Uche onye pastọ gara resi ọma ihe o ji eme. Ọma ihe o ji nwa ya eme gị ka obi lee nwa gị mụrụ were ya. Nwa iburu n'afọ. Ime eji m ahụ ya dịka nzuzu na mmadụ ga-aka obi buo nwa 9 months n'afọ. Buchaa ya mụzie ya mụpụta nwa ahụ. Garịsị onye pastọ. Ga were ya ree. Kedu ihe 1.5 million naira ga-ezu ore gị? Gị ile ọbara gị nwa gị iburu n'afọ garị ya refuo. Your own child, your own blood. Ị na-amaghị ihe ọ ga-abụ echi. Ma ihe eji nwa eme. Amamihe Chineke ka nke mmadụ. Amamihe Chineke ka gịnị nke mmadụ. Chineke anaghị eme mistake. Tupu ihe ọ bụla eme, God knows. N'uche nke m nwe ihe wu mistake n'anya Chineke. Tupu ihe ahụ eme, Chineke mana ị ga-eme ya. O meekwala nọ otu a ka ọ ga-esi eme. Otu a ka ọ dị. Amami na-agwata ikekwe ịbụ nwaanyị ịbụ nwoke o nwere ka anyị isi mụọ nwa n'ụzọ ị na-achọghị. Anwakwala anwa wepụ nwa ahụ mụọ ya. I get why? Amaghị onye nwere ike ịzọ ndụ gị echi. Ịmaghị onye nwere ike ime gịnị ịzọ ndụ gị echi. Nobody knows tomorrow. Ịmaghị ma ọnwụ nwa ahụ ị kachiri obi mụọ onye ga-azọ gị echi. Ahụ onye makwa n'afọ ga-amụ eze. Ịmaghị ma ọ naanị nke ahụ ka ị ga-amụ. Ikekwe ịmaghị. O nwere ike ya bụrụ naanị nke ahụ ka ị ga-eme gịnị ka ị ga-amụ. Nwere ike mgbe ị bịaziri mụọ ya ịlụzie di mụwazie nwere ike nwa amụwa. Ịma na nke ahụ naanị ka Chineke ji chọọ o jide gị. Amami na-aghọta. Nwaanyị amụọ nke ya bịa na-akọrọ ndị mmadụ na atọrọla nwa ya. Amaghị na ọ gara were nwa ya ree 1.5 million. Mgbe ndị uwe ojii nọ na-agba ya ajụjụ ọnụ ya sị na ọ bụ ndị obu egbe bịara pụnahụ ya nwa ahụ n'ike. Mgbe ọ nọ n'ime keke apụna ya nwa ahụ n'ike bịa kwapụzie ya. Kwaga ya Jerusalem. Ndị uwe ojii wee na-akọ na mgbe ha bịaziri mewe ọkwụsọ proper investigation. Mgbe ha bịaziri mewa proper investigation agazie chọpụta na ọmụma ihe ahụ na ọmụma ihe ahụ ihe ọ planịrị aplanị o reela nwa ya n'ọnụ ego 1.5 ọ cash go out resi ya a pastor na-azụ nwa. Ọ bụrụ na modeles baby na-azụ nwa n'aka aka onye na-efegharị na street 1.5 ịkwụ ụgwọ ụlọ mee ihe na kwa ọgwụla. Amami na-aghọta o reela nwa ya. Ndị uwe ojii achọpụtazie aga aka ka egbe jidegode nwaanyị a. People no get conscience. Ọ dị ego na steeti Delta nga ka ọ nọ mee. Ọ dị ego ọ dị na mgbede a ka akụkọ ọjọọ anọ wee febata bụ nke na-ekwu na osote onye kọmishọna ndị uwe ojii bụ nwa amadi aha ya bụ Ogbeinu Taiwo Popular. Aha nna akpọbeghị n'ọnụ nke m adịghị. Ogbeinu Taiwo Popular bụ onye uwe ojii ezigara na steeti Ebonyi. Na ọ bịala nnọọ gbagbụrụ sụọ ike n'ala yọọ ka akpa akpụ. Eche na ọ wee egwuregwu ebe a na-eme management meeting ndị ọnụ na-eru n'okwu na ndị uwe ojii n'isi ụlọ ọrụ ndị uwe ojii dị na Abakaliki. Anọ dịka anọ na-eme meeting ahụ nwoke ayọ eche na ọwụ ihe mara gburugburu mebiri ọ na-agasị for air ka nye ya anya just like that. Agbụgbọrọ ya gawa ụlọọgwụ ndị uwe ojii police clinic. Eru ebe ahụ kpaa ya kokororo ọ wụọla ọmụ. As what is happening? O ruola n'ogo nke onye na-anaghị arịa onye na-arịa ọ na-abịa management meeting. Jikwa aka ya dress cha bịa management meeting. Kwechakwara ndị ọzọ na na oyi na-ama ya o ruola n'ogo nke na oyi ahụ adịghị ya bad ya ma ịbịa management meeting ọ wee nchịkọta okwu. Ka a na-ekwela ka a na-akala okwu bielu ume. From that clinic piam ebuga ya n'ụlọ ọba nchekwa ozu. Just like that onye si n'ụlọ ya sa ahọpụta na steeti Ebonyi ka akụkọ ahụ nọ kpọpụta n'ụbọchị taa. N'uche onye ji si enwe onye ma ihe ọ ga enwe onye ma nga ọ ga na-anwụ
mana Chineke kwela ka anyị nwụọ n'eru ya bụrụ na ị ga-echeta otu ihe ahụ mekwara osote gọvanọ steeti Bayelsa bụ onye bịakwara nnọọ gbagburu sụọ ike n'ala nwụọ na nso nso a dịka ị na-anụ olu anyị na mgbede a gọvanọ steeti Bayelsa osote gọvanọ duye na ugbu a na-agbakeri ala ka eme nyocha chọpụta ihe gburu osote ya maka na allegation nọ na-efegharị n'elu n'ala sị kedu ihe gburu onye na-anaghị arịa arịa just like that a na ugbu a na-eme autopsy ka a mara kene ihe kpatara ọnwụ ya hụrụ m ụwa anyị nọ ndụ anyị dị igirigi ka ọwụ eziokwu igirigi ka ọ bụ ị nwere ike ịhụ ya n'ụtụtụ ị gaghị ahụ ya n'abalị ama mme na-aghọta mere ịnọtụ ntakịrị gaa lee onwe gị ịnọtụ ntakịrị gaa ma egene lee onwe gị ihe dịkwa ị ga-egwute ọnụ biko gwute ihe ọzọ dị ka ịbịa wee bụrụ ịnọtụkwa ntakịrị jee zuo ike go and rest ọ dị oke mkpa ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm inye gị ohere ịkpọbata gbakene anyị akụkọ nke ị nụrụ na mgbede aka wụọ gị akpata oyi n'ahụ kedu nke ọgwọ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20,022 0911 20,022 ma bụkwanụ 0707 454-1014 0707-454-1014 ma ọ bụ gị gaa na Facebook anyị ga ebe ahụ gakiriwe anyị live nwekwana ike zibatara anyị ozi nke ọ bụla ị ga-eme na mgbede a ga gbalị agba okwu gị nkenke ma asị mmanụ akara dị ụtọ onye ratụ ibe ya ratụ mgbede ọma odogwu na redio ya gazie ekelele gị Clara mgbede ọma adị mma onye gị na ya na-ekwu ma isi dị ọtọ ọsị ma na-abụ na mgbede a uche ịma ihe a na-ekwu ihe a na-aka ọ bụ obodo ọrịa mma ma meghọtara ịhụlanụ ihe ekwugara mgbe ọbụla mkpa a na-akpọ mgbe ọbụla na-akpa mkpa a na-akpọ ịma ihe ọjọọ asị ihe ọjọọ ji akpa ọcha ma meghọtara so ịhụlanụ oke arụ ala nwa 7 years ya makọrọ n'elu akwụ mkpa ghọtala ya wụrụ m ma ya wụkwara m ịhụrụ onye ahụ kpọga mkpa ahụ enezile ịchapụ o ji wuru nwoke kwala tapụ ya ọka mma ịma ihe na-eme ihe eme iji okwu onye ji ezampụ ị ga-ahụ na ihe ndị aka ụfọdụ ọrụ ala ndị ihe ahụ ga-akwụsị onye enweghị onye iji ji ezampụ ọ ga na ihe ọjọọ dị na-ahụpụ ka ahụ wee nke abụọ enwere Dangote ndị moto trela ha niile ọwụdị naanị Dangote both federal gọọmenti steeti gọọmenti nyụbara dosepụl anya ha na-ete anya moto baba amaghị ma nwee ihe ọ bụrụ ozukwuru so ha biko nyụbara ndị ahụ anya dosepụl nyụbara ha anya kritikal ndewonu ya gaziere gị ezigbote ọya mgbede ọma ezigbo mmadụ olu ya na-ada ụda n'ihu nwana ya eze na-ata njaba ọmenu odogwu na redio mgbede ọma ndewo tupurutikwo aka m ka nwa na-ayọ eze tajaba biko ka m na-ekwu ka m onwe hụ na nwaanyị aja ka tụrụ onwe ya nara tie $10 na ise ihe ebe a ga-ekwu n'oge ọbụla chọrọ ịlụ nwaanyị agwụla alụ ọbụla n'ụzọ duru mkpara n'ihi na ọdụ nwaanyị a na-alụ n'obodo mepere emepe taa ndị ọcha acha gbute ọgacha acha gbute ọbụla ahịa ụrụ anya na eweta ndị obodo ga alụ nwaanyị ka ụwa wuwu aga mmiri ndị okorobịa abịa amatacha nne na nna amatacha ebe ezinụlọ oji otu nwaanyị si otu anapụta ya ego ọnụ ọchọrọ di ya ahụ ndụ ihe na-eme nwere m udo dịrị ụlọ nwa na-ayọ eze n'aka njaba ndewo ya gaziere gị nwa na-ayọ eze na-ata njaba na Facebook anyị n'ozi nke a si n'aka Chinoni akọ dị n'obi ọ sị biko kedu ihe na-emezi steshọn a kemgbe 1 week ugbu a na ọ naghị enwetacha anyị World Bank ọkwa ya na signal ahụ ọ dịcha bad na biko anyị mara ihe anyị ga-eme gbasara nke a sure emewala emewa I can assure you akwe na aghọta na emewala gịnị emewa anyị emeziwala ihe a na-emezi anyị emewala maintenance anyị na-eme ọwụ na a ga-eme anyị emewala emewe n'ihi ya n'oge na-adịghị anya ya bụ mbe ga-alọghachi n'ọnọdụ ọ na-anọbụ azụ ogbu efi ka ọ
dị anyị ahụ na nke gị na mgbede a Ifeọma Chijioke ọ sị mgbede ọma Uche na Clara ọkwa otu ihe ahụ ọ sị biko gbalịa ma ihe gbasara ya ka ọ dịkwa Chidi Maswell Enoch ọ sị Uche na Clara na ọhụrụ anyị na nke taa o ya gaziere gị nọ Chidi Enoch ọ dịkwa ya mgbede ọma Uche nwa gọdụ Etiokwe Eriokwe Clara nwaanyị dị samalotu dịkwanụ dị mma mgbede ọma ya ga-azịara unu onye m na-alụ onye achị okwe nke mbụ n'isi uche ebe m tere ihe ntinye ọnụ big boy na-agbagburu unu ịghọtara ịma ọnwụ mgbe m nwere experience ya na m gara apsu matrikil apsu ụmụ kọsụ gbaga egbede aji ha tụrụ ụmụ tụbata na oche ebe m nọ ihe mbere matrikụ akpụ m rasị n'ọnụ uche nwata m gbuchakwara m na hude nna uche nne m nwa mere ọkụ because of the leave this man, this one an old man, leave on, this is not the student. I'm not putting money. Lapsu. What I hope that now to that day, I would mama have present like about who. Put a big one, you're not because never go more a court. What go more? Why they take care of them? My one I'm not a joke because Peter Nka makakwa very handsome guy. Akwehune ọhụrụ na ihe onye akwa akwehune na akwehune ihe okwu. Ọhụrụ na owe young guy na nagara igbo oso nya mpa mmadụ. Ọhụrụ na owe young guy wugeda wo ya target ma owo target agbaragodi ahụ so fast na enwere onye hit na that moment. Ọ dị ego ka ọ dị anyị ahụ n'ozi gị Wisdom isi MCC Road zibata ozi gị si mgbede ọma Oguche na Beautiful Clara na kedu ihe mmadụ onye dị afọ 27 27 years old man ga-ahụ n'obere ahụ nwatakịrị nwaanyị dị afọ 7 28 years ka that man ga-eme ya oge eji ọ dị 28 ọ bụ dị 27 ga-eme ya oge eji aganye aka na ụdị agba dị otu ahụ ọ sị biko ha ma nwoke ikpe ọnwụ ma ha lee ihe o ji bụrụ nwoke chapụ ya ka udochi ya ka peace reign ya where is the lie nwatakịrị na-ebe gị na-amakwa ya ihe ịmaga ya gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka nna Chizi ọsọ Uche na Clara mgbede ọma ọsọ anyị amakakwa ọsọ hụrụ nwoke ahụ gara nne nnọọ nwa 7 years nwa dị afọ 7 dị ya otu dị ya rara ya rabata ya n'ụlọ ya sọ ọ bịa n'ihe onyonyo TV n'oji ha ahụ na-ekwesị ile ya otu a na o kwesịghị ịdị ndụ na o kwesịrị nwa anwụ Chijisi agbala ọsị Chineke gozie ndị Eko FM anyị ahụla nke gị ezigbote oyi m sapi isi ụmụọdọ amapụ okuku ọsọ Uchenna na Clara mgbede ọma na ọ dị sọrị na o wutele ya ọnwụ nwoke ahụ a na-akpọ Peter onye na-azakwa aha ya ọ sị ka mkpụrụ obi ya zuo ike na ndokwa anyị ahụla nke gị Blessed Good Chukwuemeka ọsị evil men do live in them or live with them ya gaziere gị no Blessed Good Chukwuemeka ya bụ chere obi gị adaala ụda na mgbede a ọnụ ebe ahụ mgbede ọma Uchenna na Clara mgbede ọma olee otu na umere anyị dị mma ọwụ bi na echeba maka ibi akpọ o teele nnu ji n'ụsọ olu because every day ka m na-anụ olulu but my mom isi Lagos gbata final ma connect ya with this na Eko FM ọ complain ọ na mechi na okpa ekete na egbe eke ha n'ọzọ biko nu ayọganụ mechie onye ka ọ na-ebi ọchị na na-eme obi ọma na-akpụ ya nanụ na-enye ya advice onye nụ 68 years gwatachi nanụ na-enye ya advice nanụ na-eme ihe na-eme n'ụwa nanụ ihe na-aga nke ọma biko mechie onye biko and ke chọrọ m iti gị ọnụ ọwụ dat nkịta akwamiko emere ka okpe eji ikwu egwu ka okpe ka ọwụ obi igbe ijikwa egwu so ọ ga-enye dama na awọd ghọtago nkịta otu na nke Naijiria niile president of nkịta biko ka akpọjie onye sel akpọjie prison ịghọtago but for me amaka ka ike ọtụ anya eji bụrụ nwoke otu onye kpọrọ ọkpọ bikwa ya ukwe ka aka ọtụ ya mee ya hụ n'ọnụ so that ihe ọbụla gbasara nwaanyị n'ụwa ya ọ ga-akpa ha ụmụ nwaanyị aka ọzọ ọ dị very stupid but ka ọzọ gbawo onye agbanwuru Peter agbanwuru sei mesores in peace gbalenu nwaakịrị na-emekwa ihe ọma ya na ihe na Chineke goziere n'aha Jizọs amen ya gaziere gị nwoke ọma enyi ọha
ya bụ usoro obi gị adaala ụda. Blessed good Chukwuemeka ị gakwara n'ihu zibata ha ozi esi hụrụ nwoke ahụ bịara n'ọlụ obere nwatakịrị dị naanị afọ 7 makwasa ya kpaso ya iko n'ike na ekpesara ịma ya gịnị ikpe ọnwụ maka agba ọkpara. Ya gaziere gị no Blessed mgbede ọma. Mgbede ọma Uche. Professor in practice. Oh, mama, no. I'm Clara, my sister. The same professor in practice. I'm Nigeria, Anele. Onye nke elu na-akpọ. Obi na-ama m mma ma ọ bụ na m nọ na-ege ihe unu na-ekwu. Okay. Unu na-enye mmadụ counseling, spiritually, physically, and otherwise. Deki ihe e kwuru n'abalị a nke wutechara m karịa bụ a 28-year-old man mechaa nwa 7 years. Olee ihe nọ na nwa 7 years ga-enye ya attract? Ọ ga-aga jee dawa ya mkpa to the extent that o nwezi self control. Ndị ọzọ agbakọta ya continue kwe na-ezuzukwe ihe ọ na-ezuzu iji chịkọta ya ọnụ. Ignorant of the word of God. Okay. And unable to control himself. Or now control his carnal body. After now control here, or God do you try. Because so we take the why iga jele where or low where toro may adopt. That could be 1.5 million. I'm not 1 million. Yeah, no, what is 1.5 million? 2.5 million. Okay, 2.5. So more 2, more 1, more 3. And when you know, you will be a buyer. It's nothing. Our money will be value. When they gave me, I will do that. So, if you cut on. I'm happy na unu na-ekwu onye nwaanyị gozi unu na-agba unu ume n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. Amen. Ya gaziere gị. Ọ dị ego ị na-emekwala nakwa ichiki. Ọkwa abalị abịawala. Ị chọwala nụ ka ị ga-esi ama ndị mmadụ aka akpa. Kemgbe ụtụtụ ị nọ na-arahụ. Ị nọ na-arahụ so ụra. Oji abalị arụ. Iwe oji abalị aga. Oji abalị arụ. Since morning na sleep you dey sleep. Itetala agụ. Ibiliele chọwala onye ị ga-ama gịnị aka akpa. Gbado anya. Ka a na-ekwu ka a na-akara ijela je nwa aṅụrị ịṅụchala aṅụrị. In fact ị chọrọ ịga ha again. Ka ijecha anya ịchacha anya mmụọ ekwensu yirizie gị ka uwe. Gị kpawazie mkpamkpa. Mawa ndị mmadụ aka akpa zuwazi ohi. Otu ụbọchị aka ga-akpara gị. Yes. Ị hụrụ olu ị na-alụ na mgbede ọ wụghị accident. Ọ wụghị by ọ wụghị coincidence. Ị hụrụ olu ị na-anụ na mgbede a maka nna agbara gị otu ụbọchị aka ga-eme gịnị ga-akpara gị. Ikekwe nọ na bọsị Imo na-anụ olu anyị na mgbede a. So ihe jupụtara gị n'obi bụ ka ị ga-esi tinye mmadụ ibe gị n'ihe ịkwa akwa. Ihe mgbawa obi. Ama my friend kpọrọ last weekend Clara nwoke ọcha sị m na iPhone ya na ọtụtụ ihe ndị ọzọ o ji atụwa ya egbe nara ya. A gun point. Nara ya ihe o ji. Ọkwa mmadụ mere ya. Mee nwoke mmadụ ụra aga n'anya. Mee ya ụra aga n'anya ọtụtụ abalị. Chai. Izuzucha ya gị chee na ọ ga-adịara gị izi ịkpọ Chineke afọ gị ifogo otu ihu ị ga-anatarịrị ụgwọ ọrụ ya na ghọta. Gbadokwa anya ọ dị oke mkpa onye si mmadụ egbula ya agbara egbula ya ejila aka ya egbu onwe ya. You get why ogbu mmadụ ndụ na-agụ. Ị chọrọ ka nne gị chịa ọchị n'ekeresimesi a mana ị na-anapụ nne mmadụ ego ya. Gbadokwa anya. Ka ọ dị na Facebook anyị ozi anyị ala ebe ahụ na nke a si n'aka Benedict C. Anoms. Ọ sị hụrụ nwoke ahụ garala obere nwatakịrị nwaanyị kpaso ya iko n'ike na o kwesịrị ka akpọga ya na Tiger Base. Ọ dị ego. Ka ọ dị anya ahụ na nke gị Sylvester Monachi. Na ịhụrụ arụ ahụ nwoke ahụ kpara
o kwesịrị nnọọ ka akpọga ya n'ụlọ mkpọrọ anyị ahụ na nke gị Greater Good ọsị mgbede ọma ọgụ Uche na Clara anyị hụkwara nke gị ahụ nwaka mma Stella ọsị Uche na Clara mgbede ọma o isi nọmba 6 Old Road isi hụrụ nwoke ahụ dị afọ 28 oyi na-eme ya na oji ya ahụ na o kwesịrị ka ino ejiri aka ike so ya oyi ka meghị ọ dị ego apịabeghị ya 2x2 apịa ya 2x2 ga-esi n'ori ahụ a na-azọ nwa sisi eze azọ n'aka gị nkịta ekwu iko a na-azọ nwa sisi eze azọ n'aka gị nwa 7 years azọ n'aka gị ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere jee wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Ya bụ ozi nkọwa banyere mmemme anyị. Oge ahụ eruola n'afọ ekeresimesi agbarala nnọọ na-abịa o ya mere ndị ụlọ mgbasa ozi Eko FM chọrọ ịgbara gị ekeresimesi site n'itinyere gị jara n'ozi ọbụla ịkpọrọ ụgwọ ya ịgbasa n'ụlọ mgbasa ozi redio anyị gekwa ntị agbajọkwala ohere ọma ime ka ọha na eze mara maka ihe ahụ ị na-eme mgbalezie ka ya bụ ihe ga-esi adị malite n'abalị mbụ nke ọnwa Disemba na-abịa abịa ruo n'abalị 31 nke otu ọnwa Disemba ahụ ịnwa anwa akwụ ụgwọ ịgbasa ozi gị ugboro 10 anyị ga-agbasara gị ozi gị ugboro 2 n'efu ya bụ pay for 10 slots and get 2 free ịkwụ ụgwọ ka anyị gbasara gị ozi gị ugboro 20 anyị ga-agbasara gị ozi gị ugboro 5 n'efu ya bụ pay for 20 slots and get 5 extra slots free ịnwazi anwa kwụ ụgwọ na redio anyị ịgbasa ozi gị ugboro 30 anyị ga-agbasara gị ozi gị ugboro 10 n'efu ya bụ pay for 30 slots and get 10 extra slots free nwanna kai jiri ohere ọma were ụlọ mgbasa ozi Eko FM Owerri kwalite ihe ahụ ị na-eme mgbakpọtụrụ anyị ugbu a site n'akara ekwentị ndị abụọ 0707 491 3440 0707 491 3440 ma ọ bụkwanụ 0707 491 3436 0707 491 3436 ma ọ bụkwanụ gị gbara bịa n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 dị na The King Square nọmba 4 Ajoku Street off Federal Road dị n'Owerri cheta ị ga-emerịrị ihe ndị a anyị kwuru tupu gị rite uru ndị a anyị na-ekwu maka ya Eko FM anyị nwa bụ ndị na-eweta akụkọ mgbe ahụ o mere o jirila nkeji abụọ gata elekere 6 nke mgbede n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri anyị gbamụrụ nze ma mụọ ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya darara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịa gba ama ihe riri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tọzdee abalị 18 nke ọnwa 12 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ mkpọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lecha anya wee si oke ka mmalite kpawa okpu na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na ndị uwe ojii steeti Rivers agbagbuola ndị ntọrọ mmadụ abụọ ma zọpụta otu nwaanyị ọwụ ha tọrọla atọrọ ị ga-anọrọkwa na otu jikọtara ndị gọvanọ otu pati APC akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na otu pati APC na-achọ ịtụgharị ala anyị bụ Naịjirịa ka ọ bụrụ obodo nwere sọ naanị otu pati
ị ga-anụrụkwa na ndị Super Eagles ala anyị efegala mba Morocco maka amamaka iko mba Afrịka nke afọ 2025 mgbanọ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ka ime ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa onye unu ga n'olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị uwe ojii steeti Rivers agbagbuola ndị ntọrọ mmadụ abụọ ozu ha dọrọ ma zọpụta otu nwaanyị ọwụ ndị ntọrọ mmadụ atọrọla atọrọ n'okporo ụzọ Ozuaha Road dị na kansụl ime obodo Obiakpọ nke ya bụ steeti Rivers. Ọ bụ onye oti mkpu ya bụ ndị uwe ojii steeti Rivers bụ SP Grace Iringo Koko bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Tọzdee. Ya bụ onye oti mkpu ndị uwe ojii steeti Rivers kọwara na ọ bụ dịka ndị omekome a na-ekeri ego ha napụtara ezinụlọ onye ahụ ha tọrọla atọrọ ka ndị uwe ojii nọ bịakwute ha na mberede ma jiri egbe gbanye ha anya ajụ n'anya bụ ebe ndị uwe ojii a nọ gbagbuo ndị ntọrọ mmadụ abụọ ozu ha dọrọ ebe ndị ọzọ manyere isi n'ime ọhịa. Ka ọ dị onye kọmishọna ndị uwe ojii steeti ahụ bụ Olugbenga Adepeju amasịela ndị bi na steeti ahụ obi ike na ndị uwe ojii steeti ahụ dị uchu n'ọrụ ha ichekwa ndụ na ngwongwo ndị mmadụ nwe na steeti ahụ na ka ọ dịkwanụ na ha gbalịa na-atụpenye ndị uwe ojii steeti ahụ azụ ma onwe ka ha si hụ agaramije dị aṅa na gburugburu ha. Onye jibu ọkọlọtọ otu pati PDP zọọkwa gọvanọ steeti Gombe n'afọ 2023 gara aga bụ Muhammad Bade agbahapụla otu pati PDP ma wọbanye jam n'otu pati African Democratic Congress bụ ADC. Ya bụ Bade bụ onye gbara onye nke abụọ na ntuliaka elu gọvanọ emere na ya bụ steeti Gombe n'afọ 2023 gara aga bụ nke Inuwa Yahaya nwetara mmeri na ya kpụrụ na ihe mere o ji sonyere otu pati African Democratic Congress bụ ADC bụ maka nkwado ọ na-akwado maka ntuliaka elu zuru ọha ọnụ agaji ime n'ala anyị n'afọ 2027 na-abịa abịa. Dịka a na-agba ya ajụjụ ọnụ dịka ọ gara werechaa akwụkwọ membership kaadị otu pati African Democratic Congress bụ ADC, ya bụ Bade katọrọ oge ọnọdụ enweghị nchekwa a na-ahụta na ya bụ steeti Gombe ma kwuo na ọ bụ ihe mere o ji sonyere otu pati ADC iji hụ na ọ fanyụrụ ihe ọbụla bụ ọnọdụ enweghị nchekwa na steeti Gombe pịrịkọtọm dịka ọkọ. Onye bụbu onye minista na-ahụ maka ndị ntorobịa na egwuregwu n'ala anyị bụ Solomon Dalong akatọọla onye isi ala Tinubu maka mwepụ o wepụrụ ego mkponye aka fuel subsidy. Ya bụ Dalong kwuru na onye isi ala Tinubu aṅaghị njụ nke ọma tupu ya ewepụ ya bụ ego mkponye aka fuel subsidy. Dalong kwuru nke a dịka a na-agba ya ajụjụ ọnụ n'ụbọchị taa bụ Tọzdee bụ ebe ọ nọ kwuo ya ha na mwepụ Tinubu wepụrụ ego mkponye aka fuel subsidy bụ nke o mere mgbe na-ekwesịghị ekwesị. Dalong gara n'ihu kwuo na onye isi ala Tinubu kụrụ afọ n'ala n'ịnwụchi ndị mere nrụrụ aka na ya bụ ego mkponye aka fuel subsidy. Otu jikọtara ndị gọvanọ otu pati APC bụ otu ama dịka Progressives Governors Forum apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na otu pati APC na-achọ ịtụgharị ala anyị bụ Naịjirịa ka ọ bụrụzie mba nwere so naanị otu pati. Ya bụ otu a jikọtara ndị gọvanọ otu pati APC kọwara akụkọ dị otu a dịka nke na-eriju ya afọ. Ya bụ otu a kwuru nke a site n'ọnụ onye isi oche ha bụ gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma bụ onye kwuru nke a dịka ndị nta akụkọ na-agba ya ajụjụ ọnụ n'isi obodo anyị bụ Abuja. Ya bụ gọvanọ steeti Imo bụ Hope Uzodimma kwuru na ihe mere igberigbe ndị mmadụ ji esonyere otu pati APC bụ n'ihi ojuju afọ ndị mmadụ nwere n'ịgba ya bụ pati na-eti n'ala anyị. Ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja apụtala kwuo na ha ezigala ndị ọrụ ha dị 2,202 bụ 2,202 gbaa gburugburu ya bụ isi obodo anyị bụ Abuja iji hụ na emere mmemme ekeresimesi nke afọ a n'ụzọ gara sịrịrịm wererem. Ọ bụ onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja bụ Mila Dantawaye bụ ya mere ka ọha na eze mara maka nke a n'ụbọchị taa bụ Tọzdee na Abuja
Dantawaye kwuru ya ha na nke a bụ iji hụ na udo chiri odo dịka agaji ime mmemme ekeresimesi nke afọ a. Ya bụ onye kọmishọna ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja gara n'ihu kọwaa na ezigara ndị uwe ojii ndị a n'ebe dịgasị iche iche kpọrọ aha na ya bụ isi obodo anyị bụ Abuja, bụ nke gụnyere ụlọ okpukperechi, ebe a na-anọ ezu ike, n'okporo ụzọ kpọrọ aha na ya bụ Abuja, n'ọdụ ụgbọelu nakwa n'ebe dịgasị iche iche ndị mmadụ na-ezekọ na ya bụ Abuja. Ndị Super Eagles ala anyị anọrọla n'ụbọchị taa bụ Tọzdee tọrọ ụdọ si Cairo nke mba Egypt gaa Fez nke mba Morocco maka amamaka iko mba Afrịka nke afọ abụọ AFCON 2025. Akụkọ a nụrụkwuru na mmadụ 28 28 players ga-agbara ndị Super Eagles ala anyị bọọlụ na ya bụ amamaka ezuchala oke dịka Victor Osimhen wụchara n'abalị ụbọchị Wednesday ụnyaahụ bụrụ taa. Ka ọ dị, ndị Super Eagles ala anyị ga-ezute Taifa Stars nke mba Tanzania na-akụ bọọlụ mbụ na mbụ ha n'ụbọchị Tuzdee nke izuụka na-abịa abịa tupu ha na mba Tunisia na mba Uganda achịpụ ya n'abalị 27 nakwa n'abalị 30 nke ọnwa Disemba anyị nọ n'ime ya. Igbo mụrụ nze ma mụọ ọzọ, o zochala ma gbachaa. Asị ebe ọkụ nyọrọ sị wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị uwe ojii steeti Rivers agbagbuola ndị ntọrọ mmadụ abụọ ma zọpụta otu nwaanyị ọwụ ha tọrọla atọrọ. Emekwara nke ịghọta na otu jikọtara ndị gọvanọ otu pati APC akọwala ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ na-efegharị na otu pati APC na-achọ ịtụgharị ala anyị bụ Naijiria ka ọ bụrụ obodo nwere sọ naanị otu pati. Emekwara nke o doo gị anya na ndị Super Eagles ala anyị efegala mba Morocco maka amamaka iko mba Afrịka nke afọ 2025. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emeela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-abịa nnọọ razie ya bụ dara ka ọ dịda darara, n'ihi ya agagharịkwala agagharị. Onye egbukwala onye agbata obi ya. Agbata obi mmadụ bụ nwanne ya. Mami na wata. Asị ọta nkwubido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya. Ebe ọkụ nyụrụ sị wụsara ya ọwa. Onye asị ya mụnata amụ echi, ọ bụ otu ọnwa ahụ mfe akịtị nke ahụ na-akacha amapụ obi. Amụnata chebiri anya echi. Mami na wata. Maka na ọkụ elekere 7 nke ụtụtụ echi anyị ga-alọghachi maka akụkọ ụwa na nkenke. O jirizie nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ echi. Lee Clara lee redio, lee Uchenna Clever lee redio. Ikekwe mgbe ahụ ka m ga-ewetere Clara chicken ahụ. Mami na wetakwa. Mana ka ọ dị na mgbede asị ebe a na-adụ onye nwere nne ndụmọdụ ka onye na-enweghị nne na-amụta ihe. Gị bụ onye na-enweghị nne na mgbede a, eji n'aka na o nwere ihe ịmụtara, o wee bụrụ ya ọ bụchala onye iberibe ka a ga-asị otorogba ya si otorogba kene m ka m hụ n'anya. Amami na wata. Ọ bụchakwala onye nzuzu ka mkpịsị ga-egbu n'anya ugboro abụọ na wata. Ka ọ
dị Igbo mụrụ nze ma ọzọ ebe a ka anyị ga-achịkọlata ya bịazie nnọọ bụrụ oche bufee n'aka Nobody Sports Chef maka ihe omume anyị bụ Eko Sports bụ ebe Nobụ ga-akpọrọ gị gaa too and foro onye ka ị mara ka o si ahịọtụ na egwuregwu ọbụla dị nke gbasara Maresca nke Chelsea bụ onye anyị bara na-anọ nnọọ na ọ chọrọ ịgafe otu egwu bọọlụ Chelsea fega n'otu egwu bọọlụ Manchester City ewe m na-ekpe ekpere si ya bụrụkwa rumo fero ya Uchenna Clever Ọnụọha bụ aha m onye nọkwara olu ya na mgbede a bụ Nwada Nwokocha Clara Palma ndị Oke FM nakwa Professor in Practice. Thank you. What do you mean? Clara enyena gị ID card n'aha ndị na-aza. Uche Ogin, is it your name? Enwere ike su uyo gị n'ihu Jenson Motosha. Owo aha gị. Sebi na me the answer. Leave me, let them sue me. Ị kara inwetago the license tupu ịzawa aha. Ọ gbasara gị. No license. Agba gị akwụkwọ n'ihu Jenson Motosha ịlara ala. Ọwa aha gị mgbe Umahi isi ahụ Professor in Practice as I with a license. I say in practice. You are still practicing it. Ya gazichara ọnụ ndị ọma